Biko, ka onye na-eme ka ekwe na-akpọ ya. Anyị nwere ndị nnukwu mmadụ na-abata n'ọgbọ. Asị agba ogbenye ihe na-abụ ọgaranya, o were esi ihe na-abụ ọgaranya ka ya rara ka ya rara. Biko, ndị nnukwu mmadụ batara n'ọgbọ, anyị na-arị ka organize their presence. Ka anyị nwekwa na ike na-aga n'ihe anyị na-eme. Biko, n'atụfu oge anyị chọrọ iwere ohere ọma akpọbata mmadụ dịka Mr. and Mrs. Chinedu Emeghara. Agbamodu na aka na-aghọta saịn karịa mkpọrọ ahịhịa. Mr. and Mrs. Chinedu Emeghara bụọrịdogo. A sị na ọ bụ flight. Na o bisiri first flight, mitie second, na ọ bọọlụ ka o metere. So thank God to God be the glory ebe o mesịrị wee rute. Chinedu Emeghara anyị sị gị nnọọ. And people still on the members of the high table. I am over Marunika, Mr. and Mrs. Anthony Iyanacho, Tony Japan, Orutego, after the second flight cover, Orutego, Nakuna, Airpiece Airline cover, or the easy. Nakuna, Akauma, Anthony Iyanacho, Tony Japan, because. Because right now, my global in about the global, I have a Marunika, Mr. and Mrs. Osita Ugu, Mr. and Mrs. Osita Ugu, Mr. and Mrs. Osita Ugu. I don't know. People have a na high table. Osita Ugu. I want to be Osita Ugu. Osita Ugu can they go here? Because our chair lady in the person of Mr. Francisco Kerafo, I say again no. I talk about it. Our chair lady, Mrs. Francisco Kerafo, I talk about okay. Because our chair lady, Emma, Madu, Lawyer, wherever the whole of this place and this environment, wherever. Only a rocket now, I will buy because they are broken never. That will not bad one. How far to rule and whatever, that will it can't rise. I cannot be gone easy. Oh, yes, you don't know what you say. You can back him over there. Woman, they pick up river now. I got my people. Not alone. No one. How many years forever? I spent a people. Over 3 years, probably they get my house maybe 2,000 or 1,500 people. That's a part on here. Now, here they are the reason.
Praise the Lord. Praise the Lord.